Ọyọkọyọ ọyọ mkpomkpo nkwa maka na ekene onye akịdị ọgbọtọ ọzọ ịnụ ụwa dị ụtọ asị m ka nkene ndị oyi m njem ọnụ ezi oyi amaka o ife dị mma ezocha wa mmadụ ọmụwasa mụ gidigidi bụ ugwu eze ezi oyi amaka gidigidi ọ bụ ugwu eze oyi na-eme nkwado gidigidi ọ bụ ugwu eze inwe mmadụ ka ego gidigidi ọ bụ ugwu eze ebulugo m ekene bata Milton Kings ka m kene ezi oyi m ezi nwa si Asabeje Sakana ya ọbanye agụ na-eche mba Chairman Managing Director Kayo Group of Companies ezi oyibo isi m kelere gị nwunye ọma gị malụ mma Mrs. Oliwe ọbanye osodieli akụbe ọgadịlụ nọ na mma ọ bụ ugwu eze ezi enyi ka nwanne Sakene Tukpabi enyi ọha n'ụwa niile Kenslink Entertainment Chairman CEO Rehabilitation of Offenders Foundation United Kingdom ezi oyibo ọgadịlị gị na mma ọ bụ ugwu eze Okenze Samson nna Nwaneri Surveyor Akụna Takasi Atakasi Director Akuwan Surveying Services Limited UK Patron Nze Nọsọnkwere UK and Europe nwanne m Akụna Atakasi ezi oyibo Akụna Atakasi Akuman of the people ezi oyibo nwoke ji ọha mma n'ala Igbo nne mụlụ mụlụ nwa ka m kene nwunye gị Lọlọ Mrs. Oriakụ Nwaneri ahụ die ọmachidi ya n'ala Igbo Madam Glamour ọgadịrị nọ na mma ọ bụ ugwu eze ọga eze ihe a na-achọ the great writer nwoke obiọma philosopher ụkwụ na-ete nkwa na London ezi oyibo ọgadịrị gị na mma gidigidi ọ bụ ugwu eze ebulugo m ekene ka nkene ọgajo Barrister Jubab ọga gentleman ọnụ na-ekwuchitela ọha n'ụwa niile ezi oyibo ọgadịrị gị na mma gidigidi ọ bụ ugwu eze ebulugo m ekene bata isukwu atọ ka m kene ezi oyibo Sir Dr. Engineer Imam Baka Chairman Trademore International Holding Limited Nigeria Developer of African largest private estate ọkwa na Abuja Airport Road Ube ị na-enyela ogbenye aka nwoke obiọma akụge kalela akali o ezi oyibo isi m kene nwunye gị Lady Mrs. Ngozi Mbaka nwanyị mobi dị ya ọgadịlụ nọ na mma ọ bụ ugwu eze Ọyọkọyọ
ọyọ mkpomkpo nkwa Chief Dr. Ejikem Ụzọlọ Ozugonna n'isi ọra ọkwa nọdebe n'ime ọgbaru ọya ka isi ejenu nemụlemụle esi nwa Chairman and Edo Social Club of Nigeria International ọkwa na London branch Ozugonna President Emeritus Ọhaneze ndị Igbo UK and Northern Ireland ọgaranya n'ịkala aka nne m lemụlụ nwa ọgadịrị gị na mma ebulugo m ekene ka nkene ezi Igbo obuhuru ụzọ 1 jee adamalụ mma kanselọ Anambachu Ogbuebile nwanyị ọma obuhuru ụzọ 1 na United Kingdom, former mayor of Waltham Forest Council, the first black female mayor of London Borough of Waltham Forest. Nwanyị na-agba mbọ meghaliwa n'ahụ ọgadịrị gị na mgidi Ọbụbụeze. Asị m ka nkene Elder Andy Ndukwude ome nwanne fụlụ ụmụnne ya n'anya nọ onye ifeọma na-atọ ụtọ. Asị m ka nkene nwunye gị Evangelist Juliet Ude ọma obi dị ya n'eziokwu Gidigidi Ọbụbụeze. ebulugo m ekadem ọbata ihe ala ndị ọma na Anambra steeti ka m kenezi ọyị m Nze Vitus Dominic Esala Ezennanyele Eze one of Lilu CEO Bestway Contract and Support Services Limited UK, founder Freshway Nigeria Limited Kaduna, first president of Igbo Union Luton UK. Ezi Oyimo Gidigidi Ọbụbụeze. Maazị Victor Chukwuezugoromono Chairman CEO Victorious UK Limited Uncle Danny Gidigidi Ọbụbụeze. Kamkene Chief Chris Ikenna Onomono Ochilozo, one of Awidemmili Ancient Kingdom, Imo State, Owele na Old Olu Divisional Union, United Kingdom, Managing Director, CIO Security Limited, United Kingdom. Gidigidi Ọbụbụeze. Sabarista Josman Onongaya Nudokem okwu eziokwu na awọ mma ezi Oyimo ka m kene nwunye gị Lady Perpetua Onongaya Anudokem asa ọma obi dị ya Gidigidi Ọbụbụeze. ebulugo m ekene ka m kene ezi Oyimo Chief Simeon Okoro ezi nwasi afọ wee bịanụ n'Owerri West ọkwa Imo steeti ndị ọma ezi Oyimo Chairman CEO Liquid Diamond Motion Pictures. Gidigidi Ọbụbụeze. ka m kene nwunye gị Lọlọ Rita Nzelu Okoro, Paragon of Beauty, Face of Attraction na Nollywood ndị ọma. Gidigidi Ọbụbụeze. ebugo m ekene bata 280 degrees ka m kene ezi Oyimo Honorable Kachi Nwogu 280 degrees African Restaurant na London ndị ọma. Gidigidi Ọbụbụeze. ebe a na-enwe aṅụrị ebe a na-ata ife gaisi tawa na ife gaisi ṅụwa na mmanya ngwa ka imewe ngwọri 280 degrees ka enwebe aṅụrị. Gidigidi Ọbụbụeze. ebulugo m ekene ka
Chimọzọ Chikeluba na Wamama Omeroha na Belgium Managing Director Kembi Enterprise London UK Kamkene nwunye gị Lolo Bijox Nwozo Osotieme na Wamama Oyokoyo gidigidi ọbụbụeze Nkwa gidigidi ọbụbụeze gidigidi ọbụbụeze gidigidi